An Igbo Nursery Rhyme. Anyị na-eje. Anyị na-eje ebe anyị na-eje, anyị wee fụ ka efi na-abịa, anyị wee tie okokoko, efi Hausa, ị na-ebuka, efi Igbo, ị na-epeka. Let's sing it again. Anyị na-eje ebe anyị na-eje, anyị wee fụ ka efi na-abịa, anyị wee tie okokoko, efi Hausa, ị na-ebuka, efi Igbo, ị na-epeka. These are the words to the rhyme. Will you join me in singing it again? Okay. Anyị na-eje ebe anyị na-eje, anyị wee fụ ka efi na-abịa, anyị wee tie okokoko, efi Hausa, ị na-ebuka, efi Igbo, ị na-epeka. And again. Anyị na-eje ebe anyị na-eje, anyị wee fụ ka efi na-abịa, anyị wee tie okokoko, efi Hausa, ị na-ebuka, efi Igbo, ị na-epeka. You can play this video again and again until you learn this nursery rhyme. My name is Yvonne Mbanefo. Aham bụ Yvonne Mbanefo, and this was brought to you by www.learnigbonow.com.